Obodo Atani na Ogbaru bụ ndị nke gara n'ihu wee kwanyere ụmụ ha nwoke mmadụ abụọ ugwu. Ha bụ onye nkwupụta okwu n'ụlọ nzukọ omebe iwu steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze nakwazi kọmishọna na-akwụ maka ozi na Anambra steeti bụ Sir Paul Nwosu. Ya bụ ihe mmemme bụ nke emere n'ama ụlọ akwụkwọ bụ nke dị nakwazi n'ebe ahụ ma bụrụ nke a kpọrọ Central School Field Atani bụ nke a gbabidoro si n'aka ndị nke si na ngalaba ọrụ dị iche iche wee bịa. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ. Onye okwupụta okwu ahụ Honorable Udeze ka a na-eme mmemme ahụ kenere ndị Atani maka inye ya nkwanye ugwu. O kwukwere na Gọvanọ Soludo arụọla nnukwu ọrụ n'obodo ha nke gụnyere ịwugharị Okpoko ka ọ bụrụ ebe kasị mma, ịlụkwa ọtụtụ ụzọ nakwa ihe ndị ọzọ. Our Mr. Governor will award 15.2 km road in Okpoko. Ogbaru. The working governor, Etiego General Hospital in Okpoko. Very soon, very soon, all the primary health centers in Ogbaru will be renovated. N'akụkụ nke ya, onye kọmishọna Sir Paul Nwosu dịka ọ na-ekene ndị Atani maka inye ya bụ nkwanye ugwu kenere Gọvanọ Soludo maka ịhọrọ ya iji soro ya rụọ ọrụ. Ekene pụrụ iche ife ejikwana wee kpọọ okwute ata enwere ife ọzọ ọkwa ka esikwa n'ebe a na-erisi ibu anyị wee kenekwa Gọvanọ Chukwuma Chukwuma Soludo maka ọkwa onyelu mụ na spika and ọ bụrụ ọsọ nke a ka a na-ekwu ọ na-alụkwa ọlụ ọma na Ogbaru. Unu jee n'Okpoko ọ dị ya, unu jee n'Ogbaru mgbada ọ dị ya, ọ na-ekwekwa nkwa na ọ ga-alụkwa nke ka nke. N'okwu nke ya, Gọvanọ Chukwuma Soludo onye anọchiri anya site n'aka onye odeakwụkwọ nke gọọmenti steeti a Ọkammụta Solochukwu Lobelu kọwara ya bụ okwupụta okwu nakwa onye kọmishọna Sir Paul dịka ndị na-arụsi ọrụ ike iji nyere steeti aka. Ọ gwakwara ndị Ogbaru ka ha gbaa mbọ na-akwado gọọmenti nọ ugbu a. Ndị Ogbaru nkenere ụnụ ndị very happy otu nsi wee bịa today wee fụkwa unu si wee nabata ụmụnụ na-abụọ n'ụwa a wee na-enezi anya otu ahụ si wee kwado fa na otu aka unu ga-esikwa kwado onye kwadolu fa bụ Mr. Gọvanọ. N'okwu nke ya, Igwe Augustine Azuka onye PG nke Atani Comrade Arinze Chukwunzeli, onye chairman nke ndị chịkọbara ya bụ mmemme Comrade Kasmia Izukanne nakwa onye kwuru okwu pụrụ iche Ọkammụta Ikenna Alụmọna kenere Gọvanọ Soludo maka ilebanye anya na obodo Atani igwunye okwute nke a ga-eji rụọ ọrụ maka iwunyite ebe a ga na-emepụta garị nakwa ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya bụ mmemme.